Kọmishọna ndị uwe ojii na Anambra steeti Maazị Adeoye ekwuona na ndị nta akụkọ ketere oke ijikọ aka ọnụ ịfụ na ajụrụ ndị ekperima ọsọ ụgbọelu anyị. CP mee ka amata nke a n'oge o zutere ma na-akọwara ndị nta akụkọ okwu n'ebe ndị akụkọ na-akọwa maka ọtụtụ ihe dịgasị iche iche ha ji. Ndị NUJ kpọtụrụ ya ịkọwara ya ọnọdụ nakwa ka ihe si abịa. Ka anyị gaa na studio anyị wetara gị ebe Ngozi Obileri dị njikere maka akụkọ a. Ya bụ oge mkparịta ụka bụ nke iji wee kwadebere ya bụ onye kọmishọna ndị uwe ojii ka o wee legasị anya n'ihe ndị o mepụtara ma soro ndị nta akụkọ wee nọkọọ ka ọ na-agwa ndị ahụ okwu. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii onye ọ bụ Maazị Akinfakorede nọchitere anya ya kọwara na ha ewetala ọtụtụ mgbanwe dị iche iche n'ebe ọ metụtara ịrụ ọrụ uwe ojii. Maazị Adeoye dịka ọ na-ekene ndị nta akụkọ ahụ n'ihi etu ha si akwado ndị ọrụ uwe ojii gwara ha ka ha gaa n'iru n'ọrụ ha na-arụ. Ka ọ na-ekwupụta ọrụ ndị arụpụtara n'ọchịchị Maazị Adeoye, onye odeakwụkwọ mgbasa ozi nke ndị uwe ojii Maazị Tochukwu Ikenga kwuru na enweela mmekọrịta nke dị n'etiti ndị uwe ojii nakwa ndị ime obodo. Maazị Ikenga kọwakwara na Maazị Adeoye abawanyela nchịkọta akụkọ ihe gbasara ihe ndị na-emegasị n'ogbe. Na mbụ, onye isi ndị ya bụ NUJ Dọkịta Odogwu Odogwu kenere Maazị Adeoye maka ihe ndị a emepụtasịrị na steeti a wee kwuo na ọrụ ha ewetara udo n'ebe ọ dị ukwuu na steeti a. Dọkịta Odogwu kpere ekpere ka Chukwu nye ya ogologo ndụ na arụ ike ma gwakwa ya ka ọ gbaa mbọ na-anọ mgbe ọbụla akpọkwuru ya.